iwu nke Anambra State bụ Right Honorable Somtochukwu Udeze akọwago ya bụ amụma ego ọrụ nke afọ a nke ga-egbu ego dị Naira 67 aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo dotere n'ihu ha dịka ịzọpụ nnukwute agadaga ụkwụ ga-eme ka agbapụ ya ọsọ n'ebe o metụtara uto na mmepe nke steeti a. Ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. Okwu n'ụlọọrụ omeiwu na steeti a bụ Right Honorable Udeze mere ka amata na ya bụ ụlọọrụ omeiwu ga-enebanye anya na bọjetị nke afọ a nke ọma n'iji fụ na ebumnobi ya bụ gọvanọ gbasara ndị Anambra bụ nke pụtara ihe. N'okwu ya ka gọvanọ Soludo mere ka amata na ya bụ bọjetị abụghị naanị ịkpọpụta aha ego kama ọ ga-abụ nke a ga-eti n'ọrụ maka ọdịmma ndị nọ na steeti a. Site n'ụlọọrụ omeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.